ji ụwa emechi anya meghee mmadụ efejiri kpọnwụọ. Onye ị hụrụ taa ịchọ ya echi ị gaghị ahụ ya ọzọ, ma ụwa ga na-aga n'ihu. Ị na-ele ụwa na-ele ihe na-eme n'ime ya, ị na-ajụ ihe bụ isi ya. Kedu isi mbọ a na-agba n'ụwa? Kedu isi ekworo na mmegbu dị n'ụwa? Kedu isi ihe niile a na-azọ n'ụwa? Emechi anya meghee mmadụ agbara aka lawa, ma ụwa ga na-aga n'ihu. Inyochasị ụwa ihu na onweghị ihe dị n'ime ya. Onye mmadụ ji n'aka bụ ugbu a, chi jie bụọ, egwu adagharịa. Ihe ndị emeghị ụnyaahụ na taa bụzi nrọ ka ha bụ. Meta mmadụ ibe gị mma taa, gosi onye ahụ nọ gị n'akụkụ na ọ bụ mmadụ. Were mmadụ ibe gị kpọrọ ihe. Onye ji ụwa n'aka. Ọrịrị ka anyị bịara n'ụwa. Ụwa bụ ụwa Chukwu. Onye echekwala na ọ bụ nke ya. Anya mechie ma meghee, nke anyị abụrụla akụkọ. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.